Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us here an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my names are Ogbuefi Eze-Ana Ugochi Tuberonорifite Mobipomakajugo. I'm an ancient high priest. Hapụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Hapụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. I keep sharing our messages, keep telling people about our administrations. Yes. Then, WhatsApp number is 0805 7837672. I repeat, 0805 7837672. You're welcome once again, sir. Yeah. Let's proceed with today's questions. Some people have been discouraging the practice of Igbo Osagu. What are the true benefits and importance of Osagu? Yeah, thank you for that wonderful question. The truth of the matter is that some people don't really understand what they're saying because they don't understand how things work. Maybe happen the daranenu. Ọtụtụ ihe na-aga na social media, ọtụtụ ndị mmadụ bịa na social media na-akụzi so many things. Some of them ihe kpatara ha ji akụzi ụdị ihe dị etu a bụ because na ha ghọtara the benefit, ha ma ọkwa ihe bụ Osagu. Ọ bụrụ na ọmụnwa bụ na m abụrụ dibịa, na m abụrụ a priest. Ọ bụrụ na m na-eso gị nchọpụta na ị gbara Osagu, I will not come to you for the work for me. You know why? Because na ị ga-abụrịrị amateur. It's only professionals that are professional and succeed massively in what they are doing. If you are amateur, here what you are doing is guesswork, try and error, and you are bound to make so many mistakes with the people's destiny and money, therefore causing more confusions. Let me tell you, get a Osagu. Osagu simple means na agwụ na-achụ gị ịgbapụ ya ọsọ ntị ọ dị. Yes. Enwere ihe dị iche na onye je mụọ ọrụ mana o nwere calling at all. Mana Osagu bụ ndị nwegoro agwụ mana ha agbapụrụ ọsọ ka ha mee the needful. Osagu does not start today. It started from time immemorial. Gịnị bụ Osagu? Osagu bụ na gị nwa bụ nna bụ onye nchụaja maybe bụrụ dibịa ịmụtasị ụmụ ịchọpụta na o nwere nwa gị this particular child that nwelu calling agwụ na-edi stop ije lụọrọ ya agwụ ị na-akpụ ya na-eje n'ihu agwụ gị ije mee ya introduce to agwụ nshi gị ngwa ndị agwụ na nwa gị a niile ebinyekwa ya aka na agwụ ọ ya ebidogoro na bụ na-eje esuru gị nzu na-eje wetara gị nka na-eje wetara gị nka jee kpatara gị maịfịa nka jee kpatara maịfịa nka. What are you doing there? Is it not apprenticeship? Is it not to mentor you? Before you know it, ị na-aga ọfọ ọnọdụ gị na-ege isi aga ọfọ. Ọ bụrụ ọmụmụ ka ọ na-amụ ya. Ọ bụrụ nkụzi ka a na-ekuzi. Is it not mentorship? Etu a ka o si wee dị from time immemorial. Even Jesus ndị ụka ọbịa nwere ndị o mentor ụmụazụ ya. And in his absence, they took the administration to another level. Even Moses nwere onye ọ zụrụ Aaron tụọ ma Joshua ma ndị otu ya. Elijah zụọ Elisha and so on and so forth. Ị nwere ike iji onye asụrụ asụ wee compare onye asụrụ asụ. Ọ nwe onye mma ike ịkpa afọ na social media. Ọ dị very popular. Amara m na mmasị na ọ bụ atheist ka ọ bụ. Amara m na mmasị na ọ bụ onye ọdịnala maka na okwete ọ na spirituality. Ọ dị very radical. O nwere ike ịpụta gbaa Bible ọkụ. O nwere ike ime other things. Yes. Mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ na onye na-etu a jelo theology school ma ọ bụ na o jero traditional training, o nwere some excesses, some of the things a na-akụzi because ebe right gị bidoro kwụsịrị ka right onye ọzọ bidoro. During my training as a spiritualist, there were some undergone trainings, even as a priest. I got that religion. There were some trainings in jello. Melona, if onye azụrụ azụ, no me na riche. Come out.
ifunugo Reverend Fada pụta na n'ọta na-agba aja egwu. O nwere ihe Reverend Fada enwere ike ikwu na public. O nwere agwa o kwesịrị ịkpa na public bọs o jere seminarị azụọ ya azụọ. Mana ife onye azụrụ azụ ọ na-agba egwu aghara. Etu a ka ọ dịkwa na other spirituality. Yes, even Igbo spirituality. O nwere ndị nọ na social media na-agba aja egwu na-agba egwu aghara. Mana ofu onye sikwara m nọọ egwu aghara ka ha ji dị popular. Maka na ịhụ ndị ya pụta ije na social media ị ga-afụ some priest nwere page. Mana ha nwere ike ma ha gana viral because ha na-agba egwu aghara. Mana ndị a na-agba egwu aghara nwere ike ka dị viral. So mana ihe m na-achọ ịkọwara gị bụ na ọsọ agwụ tụba fọm Igbo moria mgbe ọ na-abụ dibịa na-eje ọlụ onwe nwatakịrị ihe butere ya akpa agwụ ya ọsọ agwụ ka ọ na-agba. Ndị nna nna anyị ha mere ya. Nna mụtara nna m ogwu dibịa chi ọzọ. Nna m uwe onye na-ekotara ya akpa agwụ na-akpata mgbọrọgwụ na-eme ihe ndị ọzọ. Mana ihe ka ọ tụrụ ya bụ na o nwere oge nna m ruoro o wee bụrụ na ndị ụka na o jebere ụka ọ gụrụ akwụkwọ e wee kụzierie nye esozi na nna ya egbe ihe agwụ n'ikpere arụsị. Nna m wee jebezi ụka hapụzi iso nna ya wee rụrụ ọrụ a n'isi. N'ime na nna m jebere ụka wee kọọtụ bikọs ọ bụ na nna m kwuru akpa agwụ nna ya lụba ọrụ alụruo n'isi. Naturally as m nwa bụ the first son ya agwụ makwara aka follow suit. By then m nwa na onwe m nwa nke m follow suit. Ịghọtara ya? Mgbe anyị na-eme ihe awụ ọsọ agwụ. However, ife onye gbara ọsọ agwụ ọ bụrụ na ebu etu akịta na-ebụtara sị na ị nwere nka elu mekanik ije bụrụ jen apas my neighbor na-arụ ya ị ga-alụta kredit. O nwere ụfọdụ ihe ị nwere ike imebi mana ọ bụrụ na etren mara ka esi akpapụta rens mara ka esi eme nke fụ na ị ga-enwe less casualties mgbe ị na-amụ ọrụ. Mana ọtụtụ ndị amụrụ ọrụ bịa na-emekasị iji maatụ mmadụ na-amụcha ọrụ ka ọ gị ya ị nwere oke agwụ. Ọ bụrụ ka m nwee pride onwe m mana m na-achọ ịgwa gị na ọtụtụ ndị m gbara ọsọ agwụ n'aka ha etu agwụ m si wee mee m duto na nna m arụrụ ya mana agwụ dị be anyị. Ihe o mere m owu agwụ ya edu m si m jee na nke onye dị etu a. O nwere onye mmeje na nke n'ọnwa mmụta ọsị m sebe apụta na ya amụtago ihe m chọrọ nwee patakịratị na-achọ ka m mụta n'aka asị m gwa m jee na nke onye dị etu a. Mmadụ ị na-aha njere n'ọsọ agwụ n'aka ha ụmụ nwoke na ụmụ nwaanyị ya I can tell you ọ bụrụ ka m wee tuo ọnụ mana today I'm so more successful than them. So and the most times at least 80% of what I learned from them abụrụ etu a ka m si arụ ya today. O nwere ụfọdụ ihe ọ mmadụ ya agwa gị sị na ihe agba aka ike. Ọ mmadụ ya agwa gị na nke a bụ nka na nke a bụ nka na nke a ogwu maka na nke a bụ nka. Na o nwere ike m bizie lụbazie ya. O nwezi onye mma akpa afịa na m chọrọ ịlụ ọrụ nwa agwa m onye dị etu alụwa nke m etinye na ogwu magana lụwa nke onye m tinye ogwu magana mmụọ gị ya adịzi some impetus to ihe a na-eme based on na case onye si wee dị from different person to person. Ifu na mmụọ ga na-adịzi ụfọdụ ihe some years later ifu na no nwere so many things ị na-emezi differently na-abụrụ etu nna ya ukwu si wee gwa gị mana at least ị nwetago the basic knowledge. Ị ghọtara ya? Nwetago the basic knowledge. Mana ọ bụrụ na esi ihe gbasara ọrụ ihe a na-arụ n'ọrụ mmụọ ọrụ mmụọ dị into millions. Mana mmadụ ga-akụziri gị ụfọdụ ị nweta the key, the foundation, the tone ka mmadụ ga-atụ. Ọ bụrụ na ịbụ a singer mara ihe gbasara do re mi fa so la ti do, that is the key. Ịmụta those keys ị nweziri ike iji aka compose ụda egwu dị iche na do re mi fa so la ti do ahụ ekụziri as a foundational base. So kwụsị na iduhie ndị mmadụ ụzọ. Ihe na-achọ ka improve ọ bụ na iwe ọmacha ncha. Ihe na-achọ improve n'ọsọ na anụ olu mmụọ. Ihe na-achọ ka improve ịma na ihe ị na-epro gosi na ịdị incompetent. Onye ma ihe kwesịrị iso gị. Onye ma ihe kwesịrị na onwere onye kpọrọ iwe ọkpọ onye kpọ ya. Ọsọ gị ma onye akpọrọ ọrụ. Akpọrọ ndị fada ọrụ, akpọrọ ndị pastor ọrụ. Yet they humble themselves, go to seminary, go to pastor school. Then ịmụtazie ihe anwa, this basic knowledge, agwa adịzie nke agwụgụ, inweziri ike ka ndị kụziri gị. So stop telling people not to do ọsọ agwụ. Na ịgbara ọsọ agwụ, I can tell you without missing words. No more some certain things ị na-emegezi. Ịgbara ọsọ agwụ because you don't want to be humble enough. Mana ị na-eso ndị mmadụ na social media je na-amụta ihe ha na-akụzi, ịmụtacha ya, instead of you to give credit to whom honor is due, ị bịa tọọ ọnụgharịa je kụzigharịa that thing ka ị wee nara credit, ị nwere mpako.
instead of you to be humble enough to onye na problem ndị Igbo nwere na ndị Igbo anaghị amụzi ọrụ wee nwee quack everywhere. So ihe na-achọ ịkọwara gị bụ enwere so many benefits ịgba ọsọ agwa. Ndị ịgba ọsọ agwụ onwe ka o siri do gị inwe onye ị ga-afọ nne ukwu ma nna ukwu ọsọ nwa mmee ya etu a maka na onye bụ mmadụ ụzọ sigba ite na aka ya enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ ọkụ. Mana ọ bụrụ na o nwere onye gbara ọsọ agwụ n'aka onye kwudo olu gị enwe problem iyi enwe ị na-ebigharị aka nwere onye ga-akwudoro gị. Daalụ. Is the work of a dibia a spiritual profession or a divine gift? Yeah, thank you. Work of a dibia is a mixture of gift and profession. Yes, it's a profession. The same way medical doctors will have a profession. To academia workers will have a profession. Dibia work bụ dibia na-ebu di abịa n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịhịa ma ọ bụ na-ewu psychiatric dibia na-agwọ ndị ala ma ọ bụ na-ewu dibia na-afụ ihe gbasara fertility ọmụmụ. All profession. Ihe ndị a adịbugo n'ọgwụ oyibo. Ọ bụrụ na ndị oyibo asị na onye awee pharmacist ndị na-akụ ọgwụ na-arụ ọgwụ. Ọ bụrụ onye na-amụ nwa na-afụ maka ụmụ nwaanyị na-amụ nwa kpọọ ya gynecologist. So etu a ka and they are all profession. Ọ bụrụ because of na asụrụ nke anyị n'onu Igbo. So bịa wee profession mmadụ na-emere onwe ya. Yes, ọ bụ ọka mmụta n'ihe gbasara mgbọrọgwụ dị etu a wee na-agwọ ọrịa. Mana enwere ndị akpọwagara ọrụ ka ha bụrụ priest, ndị na-ekwubi okwu, ndị na-asị na ọ dịgo mma ọ dị mma. So ihe niile awụ divisions. Edokwa na-abịa kpọkọta ha niile dibịa. Mana nke bụ eziokwu na-ekere ọrụ eke na spiritual line anyị nọ ya. But it's a profession mixed with gift. The two other professions were there. A pastor is a profession. A reverend father or profession or choose a guy in life. The two academics were a profession. So, ọ no other profession na bụ onye field no nwere ọgwụ oke a profession. This was the part of reverend father, life of celibacy of our seminary, being trained. Pastor is a pastor school. Keye batara na ndị spiritualist adị eje ọzụzụ. Ama ejezi ọzụzụ. So, ifo pastor, ifo ụmụ pastors ndị obere a na-anọ na-emetọsị ụmụazị nọ n'ogbe. Ụfọdụ ụmụazị ndị pastor nọ na multi-room churches nọ n'okpuru warehouse. Ezigbo pastor azụrụ azụ ọfụma nwere some limitation because o nwere ụfọdụ ọzụzụ azụrụ, o nwere ụfọdụ ihe ọma eme na public. Asọkwa nọ dị perfect, mana o nwere ụfọdụ ihe o nwere limit. Thank you. Thank you so much. So what you're saying is, first, it will appear as a gift, a divine gift. Then you have to enroll yourself in school or into mentorship for you to study and learn, Yes. for you to become a... Yes, originally all a gift. Yes. But for you to follow that path, obligate your profession, obligate hedge marry. Thank you. Must everyone who is spiritually called dedicate themselves to work full time? Yes, I been calling. I want to double all. Man, I believe no one area full time. No, during their training, your spiritualist again, whether the chances in well or you wouldn't really it in a area. He would take that area as part time. Come on, that. Ije-Ana, Ijozi, when they are all full time, when they are part time. Ijozi have lots of priest, more pastor, and full time. If you want a pastor, someone that about full time pastor, that be no look. When pastors na pastor, onwe business ya, so baso ko pastor, je check na business. Ebe kwa no ke da mba na je no ke enwere altar mass service. Enwere catechist. Enwere ndị isi altar guests. Enwere ndị ọzọ gasị readers. Ha niile bụ ndị ara fada na achụkọ aja ọkụ eziokwu. Erute mgbe ọ da na ebe na-abata nwa, ha niile ga-esi from the entering point kwụọ na line ma reader ma mass service wee bata n'altar. Aba uzere ọtụ onye ọ na-eje na duty post ha niile ma steward ha niile bụ ndị na-eje ozi mana enweziri onye wu full time ndị ọzọ na-arụ as part time ụbọchị eji abịa n'unu ka ha bịa render service ga to their personal professions. So ọ bụrụ na akpọrọ gị ọrụ onye na-edu gị ya amasị na ị nwere ike function well na ọ bụrụ na ị bụrụ a minister full time minister fine ọkwa ndị ga na-arụ ọrụ as a prayer warrior.
onye bata ndị ya kpọrọ ọrụ, ọ bụrụ iwu na onye ọbụla ga-ada arụ ọrụ full time. Ị nwere ike ị nọ na within the spiritual arena of ọrụ agwụ. Ije na ebe nwere ministry, ị ga-afụ ndị nwere ike ọ na-arụ na singing department, ma onye nke a na-arụ na admin, ma onye nke arụrụ head of ushers, ma onye a na-arụ one department or the other. Ịfụ na agwụ ya akwụsị inye nsogbu maka na ọ na-arụ ọrụ within the spiritual arena of called one. So mana mmadụ niile ama abụ the spiritual head at the same time. So ọ bụrụ na iwe steward, ọ bụrụ na ọrụ mara gị mana ịchọrọ dị full time, ị nwere ike iwe steward, ị nwere ike iwu onye prayer ministry, ị nwere ike iwe singer. By so doing, ịfụ na agwụgwọ amana disturb gị. So onye na-aga ede gị ga-ama na ị nwere ike ịrịa full time or part time. Thank you. What advice would you give to young called ones? Yeah, called ones, I'm advising gị, ọ bụrụ na agbara gị okwu, look for a successful mentor, the way organized. Hapụ ndị nwere ike ịchọ ihe ọ na-achọ, ọ bụ ndị ka afọ ha, ọ bụrụ gbara fere ka ọ bụrụ ara. Look for onye dị umeala ga-enwe ike wee teach you the principles and nsọ dị n'agwụ, maka nwata buru agwụ buru ilo. So ị ga-achọ onye nwere ike iji nwayọ mentor gị step by step, gwakwa gị na ọ bụrụ ihe akwa ilu na-adara ntị ka ọ na-ata n'ụtọ. Hapụ onye show off. The emptiest drum make the loudest noise. Look onye ga-enwe ike ịkụziri gị, nwee time take your questions, nwee time ị guide gị from time to time, so that ị nwee ike move from point A to point B. Ihe ndị a bụ ndị kwesịrị ide eso. Isokwa na onye ọbụla na-asị gị na Eze-Ana ka ọlụ gị bụrụ bilionia, ọ bụrụ eziokwu. Ọ bụrụ mmadụ niile ka edere na ha ga-awụ milionia. Ịbụ na onye ga na-egosi gị something that will entice you, mana ọ ma egosi gị the inner part of nsọ dị na ya, ka iwe nwee ike wee du ude na ndụ. Ọ bụrụ ka ịgba aka ngwọ ọ nke ka nkwụ na-atụ iji nwa ya kụziere gị. Ọ bụrụ onye ọrụ gbara dibịa ọ bụrụ ọgaranya, ọ bụrụ onye bụrụ spiritualist ọ bụrụ ọgaranya, onye ga-akọwado gị eziokwu dị na ya. Ọ bụrụ na ụba dị n'akara aka gị, ị na-arịa mana wọtere mma akara show you na ọ bụrụ na agbọrọ gị ọkụ na ihe ị ga-eri ama akọnata gị, mana ọ bụrụ iwu na ị ga-abụ nnukwu ọgaranya. Daalụ. What is your opinion on the issue of arranged miracles in religion circles? Yeah, thank you. A lot of arranging na-aga n'iru, both mana ụka mana ọdịnala. I'm sorry to say it, but that is fact. If for the story of Lovett ewepụtakwa na Facebook na-etrend kwanụ, osi n'ụlọ ụka nke a bụ ọba anụ ụka ọzọ onye na-enye false testimonies. Ụfọdụ na-esteji kwa ndị otufa ị na-agbata na their religious arena. One of the steward abịa mee interview ya makọ na onye na-aja na ya na-alụkọ dekwara ahụ na-ebiakwara etu isi wee bịa. He open up kọrọ ya mkpa gị na ihe dị maka ya wee bịa. O buru eje kọrọ ndị various PAs onye bịa na nke oluzie ụbọchị ahịa akazi ụka akpọpụtazie gị n'ọta ihe na abụrụ na afụ ntụfụrụ. Ịghọtara ya? Some of these things ụba arrange, some of these miracles a na-eme ụwa arrange. Ezigbo miracle adịghị make noise. O nwere ihe dịka miracle bụ na na-achọ nwa, onye a na-enecha afụ ihe bụ problem gị, na-enwere appeasement ya ga-eme dozie appeasement, na-enefu na span count dị low, onye ọgwụ okwesị inye span count adịbo boostuo ya. Ọ bụrụ na nwunye gị adịghị akwa ọfụma oyibo, nye ya ọgwụ yibe akwa ọfụma, ijekwa nwunye ya dị ime, ọ miracle mana ndị mmadụ adịghị celebrate nke a. So ana m awụ ọnụ ndị mmadụ, onye ọbụla na-eme arịnji, ma niile eje eme arịnji, ma ị na-ebute moto ndị mmadụ na-agbanye n'iru akwụkwọ niile ededicate moto, ma ọ bụ na-eji akpụta efi ndị mmadụ, ma ọ bụ na-eji abụọ ndị mmadụ ya ebe na-enye false testimonies, ma ọ bụ na front ndị nke ka a na-extract information from ndị bịaranụ bịa gwa gị i professes ya asị ọfụ. You are deceiving yourself. Yes. And ụdị ihere ihe aba n'ime ya, it will be second to none. Thank you. It's often said that there are fake people in every profession. How can one identify fake spiritual workers? Yeah, there is fake in every profession. Even among the 12 disciples, apostles of Jesus, you see Judas is a fake. He pretends to be one of the apostles, but it's fake. So in every 12, there must be a Judas. In every profession, we have fake people everywhere.
And the impatience na-eme ọtụtụ ndị mmadụ ha na-afọ the victim of fake people. Fake people will always flash goodies thing before you, but they will not tell you the other side. They will always tell you that you're mad, mana ha ya agwazighị nke ọzọ sie. So it's only you to pay attention and consult your spirit. Ka your spirit lead gị. Use akọ, use uche gị. Ka i wee ike na-efolo ihe niile gradually. O nwere one thing na amaro. Ezigbo a spiritualist enwere time ime some certain things. O nwere time ebe na-create fear in you. Mana ọtụtụ n'ime unu na like those people that wear time from time to time or bịa na-eyi gị egwu na-asị na o nwere ozi nweta n'isi gị, mana ịmana ụfọdụ si na ọ bụrụ na dibịa bụrụ ọnụ na-agba afa ọ na-ada na mmadụ ga-anwụ ka mmadụ ga-anwụ ka o were rijuo afọ. So avoid the ndị agara agba obere oge ọbịa gwa gị ofu every day, just money or you looking for. But a genuine person you focus on attention n'ihe ọ na-eme. And the nwere ka ọ ga-esi na-enye ya ihe niile aka o wee extort gị, mana ụfọdụ nwere ike enweghị ndidi na mmadụ epere attention n'ụzọ ya so n'ịghọta ndị mmadụ ji adanye n'aka fake. Now, and the greediness na-eso akọsị ya. Yes, greediness na-eso akọsị mmadụ ịdanye n'aka fake because ndị niile a na-egwu wayo because of na ha adanye n'aka ndị fake because of na o nwere ihe gosiri ha afiruzie na ihe abụ ihe na-wee danye n'aka fake. So ka anyị na-adị mindful of ndị ka anyị ga-ewepụ oke ọchịchọ nke mbụ, ịdịzie mindful of ndị na-eso ka ị ghara ịdanye n'aka fake. Mana ọkwa ma anyị nwere dị fake in every profession, enwere fake n'ihe niile. Daalụ. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries and deep consultation, you can as well DM him with that same number. It's nice having you here today. Yeah, thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, keep following us, keep sharing our messages. I will advise you to desist from anything that is abominable act. Always keep working hard. That things have not moved better for you today does not mean that it will not be better tomorrow. Keep doing the right thing. Keep being consistent, and it shall be well with you.